Yes, that is Okpata Ozuora n'Ọba. Nwoke chazụrụ achazụ, anya kala abụ ike agwụ ọnụ, anụ nganga dịka a na-akpọ ogwu n'anya, agbarụsịa nwa ngere kuru ngere ṅụọ. Nwoke chazụrụ achazụ, nwoke n'izuru ezu, ịkarịrị okwu ikote, agbakpo dịka izu agbaghashịa, ọ ka ọ dị. Anụ nganga, anụ ude na-aba na ngịga. Nwoke chazụrụ achazụ, nwoke izuru ka eme. Okpata Ozuora n'Ọba. Okirikiri ka a na-agba ukwu ose adari enu. Nnukwu mmadụ, oke mmadụ Igbo ji wee biri, nnukwu mmadụ Igbo ji biri. A sị na ezuo ka adị eri anụ udene atọtuo ngịga. Oge akara aka erugo, nwanne na itozuru etozu, ịchazụrụ achazụ, achacha ugo, agụọ ulu, oke mmadụ, ọ ka ọ dị, ọ ka ọ dị, ọ ka ọ dị.